Gọọmenti Rivers Steeti amago ọkwa imechi ogige ụlọ akwụkwọ nnọrọ onwe niile na-enweta ikike tozuru etozu ma ọ bụkwanụ debanye aha nke ọma etu kwesịrị ekwesị n'okirikiri steeti ahụ. Kọmishọna mmụta agụmakwụkwọ steeti a bụ Dr. Peter Nwogo mara ya bụ ọkwa n'ime akwụkwọ ozi wepụtara nye ndị nta akụkọ na Port Harcourt. Nwogo kwuru na mkpebi ahụ gbadoro ụkwụ n'ọrụ ịkwalite ezi ọnọdụ mmụta agụmakwụkwọ n'okirikiri steeti ahụ bịakwanye aka kwalite ọdịmma na ọdịnihu ụmụ akwụkwọ, tinyere na ọ ga-emekwazi ka a hazie ụlọ akwụkwọ nnọrọ onwe niile dị na Rivers Steeti nke ọma etu ọ kwesịrị. Ozi ahụ nke onye isi jikwa mgbasa ozi na mmekọrịta ọha na eze n'ụlọ ọrụ ministri na-ahụ maka mmụta agụmakwụkwọ na Rivers Steeti bụ Tochi Abiye Pepo binyere aka kwukwazịrị na imechi ụlọ ọgbakọ ndị ahụ na-edebaghị aha nke ọma ga-amalite n'abalị 15 nke ọnwa Juun afọ 2026. Ọ sị na onye kọmishọna ahụ nyere iwu ka ndị isi ụlọ akwụkwọ niile nwetabugoro nkwado na ikike tozuru etozu ndị nke na-akwụzubeghị ụgwọ ụtụ isi nke afọ abụ 2026 gakwụọ ụgwọ ndị ahụ ozugbo tinyere na ọ bụ naanị ụlọ akwụkwọ ndị nke ntagoro ikike tozuru etozu ma kwụzukwa ụgwọ niile kwesịrị na ha ga-akwụ ka a na-agaghị emechi. Nwogo gara n'ihu kwuo na ya bụ atụmatụ gbadoro ụkwụ n'ọrụ ịhụ na ụmụ akwụkwọ Rivers Steeti niile nwetara ezigbo mmụta akụghị mmiri, nchekwa zuru oke nakwa na gburugburu dị mma ga-akwalite ezi ọnọdụ mmụta.